emepụtara m ihe ejije m ka nọ nso nso a, ihe ejije mara mma, ọwa akụkọ ịhụnanya, betrayal, ntụkwasị obi na ihe ndị ọzọ dị iche iche bụ nke na-emejupụta ejije. Ịma mgbe ị pushiri ndị mmadụ pushi ya na wọl ha akọ kwụwa n'anya mee ọtụtụ ihe ọtụtụ agwa ka ga-esi n'ime ya pụta, otu aka ga-ahụ okwu na-aga 2020 na ihe ọwa afọ m ga-asị tara akpụ nke onye ọbụla. Ọtụtụ ndị mmadụ n'ụwa niile wu ndị o metụtara, mana eziokwu nọ n'ime eziokwu na afọ a mara mma. Na mbụ ọ nọ na-aga nwayọ nwayọ, ọ dị very slow, ewe onye ma ebe anyị na-aga, mana ugbu a ị ga-ahụ Chineke ka nọkwa n'oche eze na-achị ndị ya. Ihe a m ga-agwakwana gị wa afọ kacha ahụ n'anya, maka ọ wee glorious enye m na ihe gbasara ndụ m dị niile dị iche iche. Chineke gosiri onwe ya n'ezinụlọ, ndị enyi m, ihe ọma na-abịara m na-aga nke ọma, na-aga nke ọma. Nke ahụ eburu m gaa ebe ahụ m ga-asị na Baịbụl kwuru na ebe ndị mmadụ na-asị na ihe na-ara ahụ, gịnwa ga na-asị ihe na-adịrị gị na mma. Ọ bụ otu a ka Baịbụl si kwuo ya. Ọwa afọ m ga-asị gị na ọwa afọ mara mma. M na-elekwa anya n'afọ 2021 ga-amakwa mma ụtọ. Ihe m mụtara kacha mụta n'afọ 2020 wuo na mụ na Chineke anyị gbara ezigbo ndụ na ihe relationship mụ na ya. Anyị achọghị igwu wayo, onye anyị chọrọ isi ọgwụla naanị mụa na Chineke na anyụa. Ọhịa m ga-asị gị, ike ahụ batara m n'ime the pandemic strength o nyere m aka maka na ọ bara ezigbo uru. Life lesson anyị kwesịrị ị na-ebi ndụ anyị otu ugboro. Ndụ a niile ibicha ndụ a anyị ga-anwụ otu ụbọchị, mana ihe a ga-eji cheta anyị ndụ ndị anyị metụtara aka mgbe anyị dị ndụ, ndị anyị nyere aka. Na-achị ọchị, mee the best, mee ihe nwere ike ime, hapụrụ Chineke ihe niile, na-elekọtakwa ezinụlọ gị anya, maka na ezinụlọ bụ ihe niile. Amụtara m na career wise, ọ bụghị naanị ihe gbasara acting, enwere ihe nwere ike ibute mkpọchi na otu ihe si aga ebe ahụ na ihe ejije ahụ. Ele ihe ga-emezi, ị ga-agbalịkwa ka ịhụ na ị wetara other sources of income, maka na this pandemic bịara gosi anyị na ewere etu ụwa dị. Ma iwu ike si na abụ m na-emepụta ihe ejije na m na-eme ka ego dị otu a na ike ada m comfortable with that. Gị mba, kwesịrị inweta ụzọ dị iche iche ị ga-esi nweta ego, maka na ọ bụrụ na nke a na-aga ọfụma, nke a ga na-aga ọfụma. The worst and the best merele m dịka m si kwuo ya, the worst was the pandemic. Ị na-ele TV mgbe ọbụla ị hụrụ gị na-anụ ihe ọzọkwa dị EndSARS, ihe ndị ọzọ dị iche iche bụ nke mere na ekele m Chineke na ewu onye nọ m nso nwụrụ na mba. M na-asị ndụ niile bụ ndị niile tụfuru ndụ ha n'afọ a ka mkpụrụ obi ha na-nzuzo, mana eziokwu nọ n'ime ya otu onye n'ebe ọ bụ onye nwụnahụrụ gị n'afọ a. Echere m n'afọ a ga-amakwa mma, n'afọ ọzọ na-abịa ga-amara anyị mma, bụ nke ga-ebute udo na ọṅụ n'obodo anyị bụ Naịjirịa. Ihe ọzọ bụkwa ịdị ndụ, bụkwa ihe iji nye Chineke ekele. Ị na-eteta n'ụtụtụ ọbụla gị hụ ndị enyi gị, hụ ndị ezinụlọ gị, ọ bụ ihe iji nye Chineke ekele. Ọ ihe kacha dị mkpa. Ndị ọzọ wepụta ihe ejije nke anọ nke akpọrọ Chinwe Ajụ. Ọ bụ akụkọ dị ezigbo mma, ọ bụ stori nke wetara akụkọ ịhụnanya, ịtụkwasị obi na ịgbawa obi.